Ụtụtụ ọma ndị nke m. Nke onye chiri ya zeru, ka ụbọchị tata wetara anyị ihe ọma. Abụ m Eze onye amụma Chukwu. I sikwazi na Jukumadus Igbo TV were na-anụ olu m. Anyị maara nke ọma na ụlọ nzukọ nke a kpọrọ CFDM na mkpirisi, nke pụtara Christ Family Deliverance Ministry na bekee, na-akwado mmemme nke pụrụ iche, mmemme nke ịtọghapụ n'agbụ, nke a kpọrọ na bekee Rejecting the Spirit of Rejection, nke ga-ewere ọnọdụ na Fraịde 30th June 2023. Kepukepu anyị nụkwara bụ nke a: Nwaada Mirabel Chinenye nwa Udennaka Mmadụekwe bụkwasị ụbọchị ahụ ka ọ ga-azọbata ụkwụ na CFDM. Kepukepu anyị nụrụ maka nwaada Mirabel, nke a mere anyị ji wee zipụ onye nta akụkọ anyị ka ọ jee gbaa nwaada a ajụjụ ọnụ, mata ihe ọ kacha eme nke ụzụ ya ji atụ ebe niile. Mgbe onye nta akụkọ anyị ruru, ọ chọpụtara na nwaada a bụ nwa nke bịara ụwa ọhụrụ, nke a chọkwaziri iji oghere a wee kubata n'ụlọ ukwu nke Chineke. Ndewo na ibe anyị, ebe a ka anyị ga-agbado ọwa nke tata. Onye nụ ya tụsala onye ọzọ. Abụkwazi m Eze onye amụma Chukwu. Deme deme.